Is your boy DJ S Shine Best International.
forma foi a criar. Bagulho wole, na mas baby bear, I will with him. Mas tipo zako baby bear, lua, I will with him.
International. Ana manu. Batawu na ya rabu. Atijo. Robo. Atijo International. Robo. Is your boy, DJ S Shine Best International. Onya medeni represent iluzie solo no akona bi
inata kwala inakwaje kama yana ngono okungwali boy katienti iluzia buloa onyo mebezi na nibo okungwali boy katienti iluzia olona mwanne mebe onyo mebezi na nibo Ogazi amaka wajina gomo Ogazi amaka wajina Osili onyama Mkenke ni jina Ekeke na lojika isagalo Aji ashagata namu Sadebeno Aji asadebe Bedeno Asadebe na yamu Obi amuze no sinimo Sadebeno Namo Maneme bene Ojeli go wevine Ojeli go bituma Maneme bene Wanna magazino Jene kachanti jebeno Onya mebezi na nibo Ogazi amaka wajina gamo Ogazi amaka wajina Mwane nebe Onya mebezi na nibo
ebezina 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 na mayana na beja na joya na igwa maro ibeje onye mete
mayana, omejo na joyana, ikwa mara ibezia, konye metelo kulo. Mema na mayana, mejo na joyana, ikwa mara ibezia, konye metelo kulo. Mema na mayana, omejo na joyana, ikwa mara ibezia, konye metelo kulo. Oke chukwu jere bedi bia ọgbọlị ya ọgwụ ya were ọgwụ gbuo ime amụ ọnwụ nwanne ya ka ọ bụrụ ya wee bụrụ akụ n'obe ya ọbata ebe dibe odibi na-agwọzikwa ọbara ọra nwadibia gwawa ọgwụ wezi ọgwụ wee bunye okechukwu ọgwụ okechukwu wee bụrụ ọgwụ n'anụ ụlọ alụsị eke wekwe ikpe ma ọnwụ ebe moto be na-agba n'ụzọ agbakata n'ụzọ moto dabada moto be danara onu so onye kwụrụ n'ime moto wee bụrụ Okechukwu ịbụchacha ka ịgba nwa ọgwụ sebe akwa lele akwa nwanne na akwalụ nwanne ya n'ụwa ahụ na nwanne m amụrarị m ezi nwanne m hụrụ n'anya Chukwu kele ụwa kedu ebe ị nọ ohu nwanne m ji wee nwa ọ na-agbanye m akwa alele mgbe ya mara na Okechukwu jere gbọsi ọgwụ na ọ bụ na Chukwu egburu Okechukwu o were ọgwụ ozugbo onye ọ naanị ukutaze maronya na nyala ho ukutaze maronya na nyala ho konye metale nenu wa mabulu konye metale jako bwa nanu wa ibo nye metale nonya nenu yenu imete jona gina joyana imete mana gina mayana nenu imete jogi na joyana nyali ona kwesi Okechukwu onye bụ na nyezuru ike n'ụwa ọ bịara ga-ebu m ugwu ọgwụ ya ọ na-bụ ajọ ọgwụ ka anyị kele ọgwụ ịma na alụsị a na-egburo mmadụ na nkịtị maka na onye were nka gbuo alụsị ewere nka gbuo n'ihe ọ na nwanne m ọ dị n'ụwa siri ike ma mmadụ ajụ n'ibe anyị na-eme n'o maka na ọkwa n'ụwa ka anyị na-eme ebe mma na ama ya na ebe njọ na njọ ya na igwe mara idozi ya ka onye metere oburu ebe mma na ama ya na ebe njọ na njọ ya na igwe mara idozi ya ka onye metere oburu Awụsa na-eji boke Yoruba na-eji juju Moroko mmadụ ka egbe bili Igbo ka na-eji ebe mma na ama ya na ebe njọ na njọ ya na igwe mara idozi ya ka onye metere oburu ebe ụwa ka nnata na bara Arize demokrasi na Anambra steeti na-atọzi anyị ụtọ tata ibe adịgo ka o kwesịrị mbụ ọ na-bụ gịnị buteburu katakata ya bụ ajụjụ anyị na-ajụ n'ụwa gịnị butere katakata ka anyị na-ajụ ekwusi okwu m egwere ekwe nwanne m na otu ebute nsogbu ekwusi ekwe ekwe masị emere eme nwanne m na otu ebute nsogbu ebe mma na ama ya na ebe njọ na njọ ya na igwe amarọ idozi ya ka onye metụrụ oburu ebe mma na ama ya na ebe njọ na njọ ya na igwe mara idozi ya ka onye metere oburu Okuzuko mekada bụ ndị udo Okuzukada bụ ndị udo Sura bụ ndị enwere ike ka agụkwọ onye anyị ji ama atụ n'elu ụwa
emesia na anya bụ ọsọ ga-anata lele tụwa anya bụ ndị udo wee lụta Disemba ọ bụ na amahụrụ ahụ ndị udo ajụwa m ọkụzụ kedezini ọkụzụ iburu ibu ọgada ọkụzụ buru ibu gbabaghị unu ga na-arazi oke ga mpe anya m chọrọ iwe bụ ndị udo chụra nke nwere ike ka akwụkwọ nwameli n'ime ọkụzụ ọ ga na-emezi anya kerie ibe dị njọ mba onye mụba bụ Ikechukwu ozu ahịa nwe anụ n'ebe m n'ime ọha ọfịa nwanne nwoke n'anya ekene onye ọma nọ ga-adịrị gị mma ekene dịrị Rafael Udezo Keke nzewanụ na anamụ kọme ezi nwanne Chinedu Chief of Protocol Udoyi na oyimelo biko nye bụ mma enyi kwụ n'azụ na anaba onye ma na ọ ga-adịlụ n'ụma nwanne m na ọ ga-adịlụ n'ụma ekene dịrị Aịza Nwosu onye ka m obuzula arụ onye ọma n'ụmụ ya mụ oyimuo obuzula arụ ekene dịrị Thomas Moye oyibo gene bụ ugwu Quantum Investment Nigeria Limited onye ọma oyibo bụ ugwu mansion National Lord Corporate Circle nke Nigeria ogene na ọ ga-adịrị gị mma ekene dịrị omelora banye enweghị ya nwaghị agụgwọ mọla enweghị ya nwa Chairman Director Pana Peter West Africa Limited Oyugwu kedoli mochendo nwachinemelụ ochedo ndị Igbo na Abuja Adama Esta Ezeji Asama Toyi na Abacha Madam Delta na Abuja Onyama Adudo na Abuja Onyama Nwanne m nọ na adịrị mma Joshua Mama Ogbuefi akụkọ mata n'ọbalị Igbo na Nsụka gosi bịa Milale nke famasi ọ gwara ọrụ n'Nsụka bịa Milale nke produce enwere isi ọnọdụ n'Nsụka bịa Ikwa maro ibezi ya onye metere n'okpuru Omemana Mayana, Omenjo na Joyana, Ikwa Maro Ibezia, Onye Metelo Gulo. Omemana Mayana, Omenjo na Joyana, Ikwa maro ibezi ya onye metere n'okpuru Omemana Mayana, Omenjo na Joyana, Ikwa Maro Ibezia, Onye Metelo Gulo. Wali nusu wibe kiye enugba gidi kosi webia Oda walo onye n'ebubo dogu
Inaco Nigeria Limited. Ka ije kana kwuru mmiri. Anyị kpawa ịma nwa mmadụ ka. Obodo Igbo na Abuja. Akụrụ ọnụ ka ekwuru mmiri. Director Iji Maduka Brothers Limited Onyoma. Ọ ga-adịrị gị mma. Aka eziokwu dịrị mma anọ fọnịchọ na Abuja anọ fọnịchọ bụ ebe anọ nwanne m nọ ga-adịrị gị mma. Kedu maka Paulinus Webunike Ogochukwu oyibo eze nwa mmadụ n'ime agụrụ onye nwa Polugodi Gloria onye bụ Polugodi Gloria onye ọma ọgọbụrụ ọ ga-adịrị gị mma. Kedu ele mụ Fidelis ike aja omenife n'ọmụ oyibo Field Marshal Bakery Materials ga-eji mmanụ ụlọ ọ nwere ọmụrụ nsụlọ ezo ndị mụ na ọ ga-adịrị gị mma. Citizen Electronics na Abuja nwanne m na ọ ga-adịrị gị mma. Kedụ mụ nna m dị Bokibo n'Igbo Ukwu nye anyị nye aba ganga. Kedụ mụ Francis Wolisa Italo na na-agbụrụ bụ onye ọma. Ọbẹ̀mbá na Mayana, ọbẹ̀jọ́ na Joyana, ìwé mọ̀rọ̀ ìgbésí ya, onye mẹ̀tẹ̀rẹ̀ ló dúró. Ọbẹ̀mbá na Mayana, ọbẹ̀jọ́ na Joyana, ìwé mọ̀rọ̀ ìgbésí ya, onye mẹ̀tẹ̀rẹ̀ ló dúró. Awúsá ló ti gbògá, Yorùbá ni ti jùjú ọ́, orúkọ Màdùkà, Èkó bírí ìgbòkà létí. Ọbẹ̀mbá na Mayana, ọbẹ̀jọ́ na Joyana, ìwé mọ̀rọ̀ ìgbésí ya, onye mẹ̀tẹ̀rẹ̀ ló dúró. Fidelis Nwachukwu Emeke eze ndị Igbo na Amba egwu ọ dị mma ndị Igbo na Kogi abalị n'okpugbo Nwachukwu Emeke onye ọma na ọ ga-adịrị gị mma. Emesu amụ na ana abacha mba abụ onye ukwu na ana abacha dị Gladys nwanyị ọma amaka n'ịga n'ịma oge n'ịma n'obi dị mma.
na joya na igwa maro ibezi konye metere kokuru omemma na mayana omenjo na joyana igwa maro ibezi konye metere kokuru memma na mayana omenjo na joya na igwa maro ibezi konye metere kokuru omemma na mayana omenjo na joyana igwa maro ibezi Mega maka, oyi mega maka. Oliver na yoka amuneku, even kulubu nega maka. Yego balezo byambokumu. Onye nwere ego nọ na leza fulanya. Onye dalubya nọ n'ọkụmụ mabụla eziokwu. Nyako ye muji nesi anya. Weza fazega maka. Honorable Oliver Sunday Doko. Yezi nwa Polido. Enugwe Sike. Igweze North Local Government in Nsukka. Yega maka. Yezi nwa lobi sari sari. Chukwu we gozie ya. Nwele ego jibo we chọọ ya mma. Mme ya bụrụ ọgaranya. Ọgaranya ngada ngira ngada. Ofu nwa na Nsukka. Ofu onye ndị Nsukka jide ebube na Vietnam. Oliver Sunday Doko nwere ọtụtụ company ndị ama ama na mba ụwa niile. Yega maka Mass Transit Limited. Fano n'Owerri Imo State. Fano kwa na Abuja. Nọkwa na Port Harcourt. Yega maka ụgbọ na-agbaziriri welele. Oliver Sunday Doko nwekwara Worldwide Cargo Vietnam ọgaranya. Chief Executive Officer Yega maka Nigeria Limited. Nyano Liko Worldwide Limited Vietnam. Nakwa Zenith Inspiral Productions Limited. Ifo onye ga-abụ ka ọ ga-abụrịrị n'elu ụwa. Onye ife na-agala ọfụma. Onye ife na-agala ọfụma. Obi salisali bụ mmadụ ịgbasapụ aka. Chukwu agbasapụla gị aka. Oliver Sunday Doko ịmala obi salisali. Oliver Sunday Doko bụ nwoke nwere ezi omume. O wetụrụ onwe ya na Chineke wee bunye ya enu. Ọ fụrụ mmadụ ibe ya n'anya. Ya mere o ji eme ọ ga-aghala aghala. Oyimo ega maka. Oyimo ega maka ọgaranya. Ịmakwana odogwu bụ na bụ afọ mụrụ ya. Mgbajele ntị ka ịmata nne mụrụ ega maka. Oliver Sunday Doko ọgaranya ngada. Mrs. Florence Doko afọ mụrụ ọgaranya ngada.
ezi nne ga-amaka ife adị ka nne mụrụ onye na-enu ụwa Oliver Sunday Joko wee ji nụ nwaanyị wee gabakwa ugo nkanụ n'Enugu steeti o wee nụtaza mpete nwaanyị ọma Mrs. Chioma Linda Idoko Ashalugwe ga-amaka ezi nwaanyị mara obi dị ya n'elu ụwa Oliver Sunday Idoko mụtara ada dị mma Golden Oliver Sunday Idoko Adoma o mere ga-amaka jiri ụzọ ada dị mma ya na nwanne ya nwoke Prince Genesis Munachimuso Oliver Idoko igwe mba na-abụ nwa dị mma ome ka nne ya nyọmọ ga-adịrị mma n'ụwa ihe ga-amaka sị mụ kenezi nwanne ya senior brother Pastor Robinson Idoko Vital Phone Distributor na Abuja ezi nwanne Sunday Idoko ịga maka ọgaranya imekwa na anyị obi abụrụ dike aka jaja na-ebute ọnụ mmanụ ọkwa ka o si mee Oliver Sunday Idoko o sila n'Igbo wee gaba Vietnam ihe bụ ọgara ịgba mbọ onwe gbagide mbọ Chukwu nna wee nyere ya aka wee buru ike Pentikọst wee bunye ya o wee bido mebe ife ego ya go jizafas ega maka na onye nwere ego nwere pawa ọgwa ka o si mee agụba ndị eji ego na Nsụka agụba ndị eji ego na Nsụka ega maka Oliver Sunday Idoko maka obi sarịsarị ọ na-enyere ụmụ ibe aka enyere ogbenye aka ego maka Sunday Idoko nwere nnọyi ọ sị ga mụ kenebe fa Honorable Olisaemeka Ugwuze Ms. Canada by Day Transaction Limited onye ọmasị na Nsụka Enugu Ezike obodo malụmma aka na-eme clearing and forwarding nwoke ọma ga-adịrị gị mma nyana Chief Chijioke ọnwa egwuchuna m ọ dịgasị bụ onye ojoto adịrị anwanwụ n'ide mmiri eze ome mma ndị eziokwu bụ ndụ nwoke ọma ga-adịrị gị mma Oliver Sunday Idoko si ka m kenele ya ezigbo manija ya Samuel Aluka ezi nwafọ ụmụọdụ ụmụka bịa na mba nọ Imo steeti obodo malụmma imekwa na nne si n'ụlọ dị mma pụbezi Oliver Sunday Idoko isi n'ụlọ dịrị mma wepụbezi ịrụrụ kọmpini kwulu kọmpini nke inwesịrị ndị ọrụ họtelụ kwulu họtelụ nke itinyere ndị ọrụ maka na kulu na amalụ onye balụ ya n'elu ụwa kwa ka o si mee nyaga ji nesi anya wee jụbụ ife ka emela oyi m ọnwa ebulebu ka m ga-akụlụ oyi m mma oyi m ega maka ọgaranya
na-agala ọfụma ibe onye ife na-agala ọfụma obi salisali bụ mmadụ ịgbasapụ aka chukwu agbasapụle gị aka Oliver Sunday Idoko inwere obi salisali Obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ Is your boy DJ S Shine Best International. obi na-akpọ ugboro na-abụọ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ọrọbịara ife na-ege m ntị na eri ka bịala ochite egwu obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ndị ọma njeje mba na-ege m ntị eri ka bịala ochite egwu obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ obi na-akpọ ugboro na-abụọ fubu na ndụ fubu n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ obi na-akpọ ugboro na-abụọ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ọcha na-akpọ ugboro na-abụọ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ọra bịara ije na-ege m eri ka bịala ochite obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ọdụ na-akpọ ugboro na-abụọ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ ya gaba aka kpatara ịgba ya ekwu okwu ana m anụ iche nwayọ ọ wezi ahụ nwanne m na-akpọ m oku n'ama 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 ya mere aga m aza nwanne m ya mere aga m aza nwanne m aga m aza nwanne m aga m aza nwanne m anyị segodo okwu anyị ga-eme ya ndozi anyị nzọgodo ala azọ anyị ga-eme ya ndozi anyị kọgodo ọnụ ya anyị ga-eme ya ndozi ya gawa maka na adịghị ego nwanne n'ahịa adịghị ego nwanne ego maka na ụbọchị onwe ndị oyi ga-agbara ọsọ mgbe ahụ nwanne wee buru ozu nwanne ya bịa bịa ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịanụ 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịanụ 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma gị na nwanne gị seta okwu n'ụwa mmekwe ya ndozi bịa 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 ezi nwanne m ọma gị na nwanne gị sekwe nke bụ okwu n'udozi enyi n'ụwa bịa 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 ezi nwanne m obodo amagba ama na-adịghị ego nwanne adị ego nwanne n'ahịa bịa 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 ezi nwanne m agbata obi agbata obi m ịbụ nwanne m ọma bịa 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 ezi nwanne m agbata obi agbata obi m ịbụ nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma agbata obi m ịbụ nwanne m ọma bịa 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 ezi nwanne m obodo amagba ama na-adịghị ego nwanne adị ego nwanne n'ahịa bịa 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 ezi nwanne m ọma bịa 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 ezi nwanne m ọma bịa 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 bịa
ezi nwanne m ọma. Nwanne dị mma. Ndị ọbụla nọ n'ụwa a na-eme nwanne, o nweghị ihe ka nwanne. Gị na nwanne isi bodo okwu, gbanụ mbọ dozie ya bụ okwu, maka na iwe nwanne ọ na-eru n'anụ arụ mana ọ dị eru n'ọkpụkpụ. Ifụkwa ndị na-eme nwanne obi ga-adịghị ụzọ. Ifu ndị ọma na-eme nwanne n'elu ụwa obi na-adị ha mma, obi na-adị ha mma, iru na-adị ha mma, iru na-asọ ha mụ, ọchị na-asọ ha asọ, arụ na-adị ha mma, iru na-asọ ha mụ, ezi na-achọ ha ụchọ. Ọ bụ oge ahụ akpọrọ ụmụ ụwa bịa lele, akpọrọ ụmụ ụwa bịa lele, akpọrọ ụmụ ụwa bịa lele, akpọrọ ụmụ ụwa bịa lele ndị mara mma. Ụwa bịa lele ndị ọma, ụwa bịa nụ lele ndị ọma, ụmụ wale bịa nụ lele ndị ọma, ụwa Chineke ketere wee chọọ ya mma wee nye anyị. Ụmụ wale bịa lele ndị ọma, ụmụ Chineke ketere wee chọọ ya mma wee nye anyị. Anyị mebe nwanne o, anyị mebe nwanne o, anyị sere okwu anyị mebe nwanne o, nwanne ebighị ukwu, nwanne dị ụsọ, nwanne ka eji aka, onye ayala nwanne ya, onye ayala nwanne ya, onye ayala nwanne ya. Chei ụwa bịa nụ lele ndị ọma, ụwa bịa nụ lele ndị ọma, ụwa bịa lele, ụwa bịa lele ndị ọma, ụwa bịa lele, ụwa bịa lele ndị ọma, ụmụ ụwa bịa lele, ụwa bịa nụ lele Chineke ketere wee chọọ na mma, ụwa bịa lele Chineke ketere wee chọọ na mma, ụwa bịa nụ lele Chineke mere nwaanyị n'ụdị, ụwa bịa lele Chineke mere nwaanyị n'ọnwa, ụwa bịa lele ndị ọma, ụwa bịa lele, ụwa bịa nụ lele ndị ọma, ụwa bịa lele, ụwa bịa nụ lele ndị ọma, ụmụ ụwa bịa lele, ụwa bịa nụ lele, onye mụrụ nwa asa na mma, ụwa bịa nụ lele, onye mụrụ nwa asa na mma, ụwa bịa lele Chineke mere nwaanyị bụrụ asa, ụwa bịa nụ lele Chineke mere nwaanyị ma mma, ụwa bịa lele Chineke mere okorobịa nwụba ya, ụwa bịa lele Chineke mere okorobịa nwebe ego, ụwa bịa nụ lele ndị ọma, ụwa bịa lele, ụwa bịa lele ndị ọma, elele ndị ọma, ụwa bịa nụ lele ndị ọma. Ya gaba ihe dị mma n'anya asị, ọnwụ nwaanyị ma mma, atụrụ onye mụ nwa, onye nwe asa na mma.
is your boy, DJ S Shine Best International. Is your boy, DJ S Shine Best International.
lava ndeje molu de la lava ndeje molu de la nonne ya de la nonne ndeje molu de la lava o babo wa gadere gema babo wa gadere gema o esta tu gadere gema o Chipobile mjemano akadema ho Oye bukwele mwana ya no wanane ya ibiri Oye bukwele mwana ya no wanane ya ibiri Oye bure jemba wanane ya isoro Uwelai jemolo Jugasu wikewele mwana jemolo Saibo yenge molo Traditional Prime Minister.
onye Igbo kwere m ayọrọ ayọrọ bụ nnụnụ ha ji ofu obi efe ayọrọ bụ nnụnụ ha ji ofu obi efe Igbo na anyị jiri ofu obi anyị ga-aga n'ihu ọkụ osime Igbo na anyị jiri ofu obi anyị ga-enwe mmeri eji ụka na Chineke ndị Igbo azago Igbo ekpere ọ bụ eziokwu na Chineke ndị Igbo afụka Igbo n'anya ihe ọma dị iche iche o juru n'ala Igbo n'ọrụ aka dị iche iche o juru n'ala Igbo ọrụ oyibo dị iche iche o juru n'ala Igbo eziokwu eziokwu abụ nwa onye Igbo eziokwu eziokwu abụ nwa onye Igbo eji m obodo Igbo na-etu ọnụ eji m obodo Igbo na-eme ọnụ onye ọcha sụrụ oyibo na-asụrụ ya Igbo onye Yoruba sụọ Yoruba na-asụrụ ya Igbo eji ụka bụ nwa onye Igbo onye Awụsa sụrụ Awụsa na-asụrụ ya Igbo maka gịnị abụ nwa onye Igbo omenala ndị Igbo ga-adịgide asụsụ ndị Igbo ga-adịgide obodo ọbụla nwere ihe eji wee mara ha obodo ọbụla nwere ihe eji wee mara ha ndị Yoruba na-akọ ọjị oje ọjị ndị Yoruba na-akọ ọjị mana Awụsa maara atọ ọjị ndị Igbo na-eji ọjị na-eme omenala anyị jere ịnụ nwaanyị ejiri ọjị wee jee Igbo jere ịnụ nwaanyị ejiri ọjị wee jee ọjị bụ omenala jikọrọ Igbo iwe ọjị n'ala Igbo na-egosi ịfụnanya iwe ọjị n'ala Igbo na-egosi ofe obi Igbo ji ọfọ n'ogu na-eme ihe Igbo ji ọfọ n'ogu na-aga mba eji m ọfọ n'ogu na-eti egwu eji m ọfọ n'ogu na-aga mba ịma na ọkpa na na-aga mba na-afụ ihe ọkpa na na-aga mba na-afụ ihe onye njem na ọka onye isi awọ ụmụ ibe na ijere Lagos anyị jere Lagos jee iti egwu ọkpanụ Bob Harris na-enye akpọrọ m egwu bọọbụ niile o ruele anya na-abata DCC Lagos o ruekwele anyị jere Lagos jee iti egwu irute na Lagos mmadụ abụrụ aja ilebe anya n'ebe nke n'ụwa flyover ilebe anya n'ebe nke n'ụwa flyover moto na-agba na-agba n'elu mmadụ na-aga na-aga n'elu ọkụ na-enwu na-enwu n'elu
Ananine moto Ananine mado Echem no bụ sọ moto na akụnụ jamụ Amamụ na mmadụ na akụnụ jamụ Isite n'aka nke n'onwe inwe jambọdị Isite n'aka nke n'onwe inwe jambọdị Ụfọdụ na-eje eje ụfọdụ na-ala Anyị wee si ebe ahụ bịa n'Idumọta Irute n'Idumọta sọsọ mmadụ Ụfọdụ ụmụ agbọghọ ebe ahụ bụ ọkụ enu Ilebe onye nke n'ụwa na tụraza sheki Ilebe onye nke n'ụwa na mbenukwu Ndị shakara nọ ebe ahụ dị oke ọnụ Ịchọkwa ịna n'iyi n'ịga na n'iyi Ịchọkwa n'ibu uri jeba n'uru Ndị Igbo nọ ebe ahụ na-eme mma Anyị wezi ebe ahụ jee n'Alaba Alaba market bụ oke ahịa Irute n'Alaba sọsọ ndị Igbo Ndị Igbo nọ ebe ahụ na-eme mma Mana nwere ofe ihe nya na-ewute m Ndị ala ya nọ ebe ahụ na-akpa dike Ịkpaba ngwaahịa gị n'akụkụ ịfụ ndị ala ya Ha batakwa like this eshekie gị No ham, ị ga-achọrọ ihe Ịpaki ya moto n'akụkụ ịfụ ndị ala ya Ha batakwa like this ama aja gị No ham, you find them something Inyu ọnwa emere n'akụkụ ịfụ ndị ala ya No ham, ị ga-achọrọ ihe Ndị ala ya n'ebe ahụ na-eshi ajọ Anyị wee si ebe ahụ jee ebe bichi Amamụ na mmiri na-akụ aka Ilebe anya n'aka nke n'ụwa sọsọ mmiri Ilebe anya n'aka nke n'ụwa sọsọ mmiri Oruele Ịma na ọkpa na na-aga mba na-afụ ihe Onye biche Lagos ọ mara n'ụwa dị ogbu Ọsọ chụwa m na Abuja nnaba obodo Igbo Ọ chụọ m na Lagos nnaba obodo Igbo Anyị were ebe ahụ nnaba obodo anyị Ịma na Enugu steeti n'ọba ala ọma Enugu steeti n'ọbụ ebe anọ Kalistus Igwe Bike Ngwumo Onye ọgwụkọ Medis Music Ịmara na iwe onye Igbo kwebe egwu ayoro Ịma na ayoro bụ nnụnụ ha ji ofu obi eje Ayoro bụ nnụnụ ha ji ofu obi efe Igbo na anyị jiri ofu obi anyị ga-aga n'iru Igbo na anyị jiri ofu obi anyị ga-enwe mmeri
na Chineke ndị Igbo azago na Chineke ndị Igbo is your boy, DJ S Shine Best International.
Tito Canaboboromo, Pentecost, Dina West, Aku Mena de Luma, Giuba, what in the melon and we fake yo, what in the melon and we fake yo, Ramon Dike, what the can we fake, one of those who work, let's go to Mickey Jackie, no, get the second. Mother,